na ọ na-adị mma oge gị nọ n'obodo ma ọ wụghị ya ụmụaka ga-atụtụrụ ebe a ga-atụtụrụ achapụ ya ebe ya mere biko ndị akara ndị nwe nne ana m achọ udo. Let peace reign in Achara. Let there be peace in Achara. Let there be development in Achara. Because where there is peace, there is development. Where there is crisis, there is no development. Achara is a community who want to be whole. Achara is our own. We are not going to run away from Achara for anybody. This Achara is for every one of us. And I'm saying, Omunam, Ndenyane, Ndiguane, Onyane Puru Nobu, Uchisiril Nabubu, the President General of Acharobu. And I'm saying, Kachinete, Gozunu Nile, na Jesus.